Ekele m ụmụnne m na ụmụnne m biko ebe ọ bụ na masị m adịrị gị mma n'ụbọchị nke taata biko na o nwere n'izu anyị ji ya bịa ya bụ n'izu bụkwa na confession nwanne anyị nwoke. O nwere m okwu gasịrị ka ndị dibịa si wee gwuo ya wayo wee mee ihe mere na Sweden, mana this confession nwere part 1 to 4 biko nyepụ okwu eteka unu ya anụkwa ka akụkọ si wee banye n'aka ndị melia visa starting from mgbe o mee visa ka o bido nwee problem na Nigeria nọ. Starting from that time o nwego problem ewe megide weda anyị n'aka ndị dibịa na Sweden. Ndị dibịa egbutọpụ ngwa biko ele vidiyo anụnwa anyị anachiata azụ. Nke a bụ part 1 ekwuru m ekwu sị na nke a bụgodu part 1 first biko dododo nyonecha ya anyị anachiata azụ ọzọ. So ka m start ya na my own. Mụ abụ onye Imo steeti bụ onye beziri n'ọba ide mmiri. Ụfọdụ n'ụlọ nkịta ha ga-agbakwa onye mbụ anapụzi ịgbawa afa abụ m onye ama ama n'ọba agbasiri onwe m mbụ ike because na nna agbụrụ onwe n'isi, understand, m na-agba isi n'ọba na-eti egwu ihe nụrụ ya ma ndị nọ anaghị bakọta ama onye na-ekwu although my family ebere from n'ihe omenala from the one even oge mma m na nne m na nna m dị ndụ ebere from n'ihe omenala. Our family ebere from ndị a na-agata ụka ọfụma even ọba nne m bụkwa pastọ ka ọ bụ mana m na-achọ ịkọwa na pastọ adịrị involved ya ụkara uru adịrị involved. So njem bidoro anọ m ọba na-eme ọfụma na-etiri onwe m egwu na-agbụkwa isi na-agbụ nwee shọpụ m nụọ nwaanyị na ọba di ya mụta ụmụaka na-abụ ụmụ nwaanyị na-abụ on the line. After mụchara nwaanyị nne m anwa, after mụchara nwa m nke izi nwunye m dị ime nke abụọ nne m nwa gbabiri ike nwa mgbe nne m nwụrụ. So ife bịa ha akpachara ozi ife bịa sibere m ike somehow megide nwunye m bido m isi dị evuo mee gịnị kwa ka ọ na so naanị m na ozi ọkpọkọrọ maazị na-agbanịkwa otu ike m ha so na-agbanịkwa otu ike m ha na-ayọkwa Chukwu ebere from n'onwe m ana m aga be dibịa ihe m na-emewo ụka ka m na-eje mana ana m ejebe onye amụma si buere m amụma ihe m ga-abụ echi since ụwa ebere from all those things ebere from n'ihe megịnị ihe ga-abụ ka ị ga-abụ ebe a m nọ ma Obi Kubana knows me very well. Ọ mụ na-agbụfe isi all the big men nọ n'ọba ihe na-akpọ ọkụkọ ma onye mbụ ọfụma because nọ nwanne ya nwaanyị ka m na-anụ so mana mụ abụrụ mmadụ ana m agbasa onye ọbara ma m ọbara m na-agbasi mbọ ike abụrụ m onye ọba bet emere m ife ka onye ọba understand up to today mpụta na ọba ọ na-adị egwu nwaanyị ma na-asị alụ. So o nwere otu ife si eme nwanne m nwoke nọ ebe ọ nọ nwee ego hit that time. So hit ego a ewe nata wee tụba alụ asị oke ka mụ ajebe obodo oyibo dutu na mụ onye na-agbasi mbọ ike na nwere mba nna agba ebe ụta nsị agbasi mbọ because na mụ abụrụ onye na-edipend on anybody. Abụ m obere nwa na family anyị na ụmụ nwoke 7 anyị mụ abụ obere nke obere ma nwere nne disturb nwere nna sị anye m nwere nna a na-agbasịrị m mbọ ike ha jirizie dị that confidence e nwere ebe ndụ wee sị oke ka mụ agaba. Mana ihe dị n'obodo oyibo bụ information orientation. Ọ bụrụ na ị nwere orientation wee jebe obodo oyibo mere ife ka mmadụ ibido akwụkwọ n'isi a na-ama obodo oyibo abụ that's why ụfọdụ ụmụba anyị ndị rụrụ ọrụ jebe obodo oyibo nwere problem otu nwa asị ga-enwe na mgbe eji akụkọ abịa udo mmiri nwa aka anụ ị ga-ejikwe ntị ị ga-ege na-ejekwe ntị ewekwadobe m ije obodo oyibo no orientation. Mụ nwere nwa nwe ihe mma ejebụrụ mbụ obodo m jegoro asa kọntrị m jegoro before na early 1999-2000 bụ Kotonu Benin Republic from Mata since ya apụwatụ na Nigeria again. So mgbe ije obodo oyibo a bịara rezie ọ bụ na family ụmụnne m ndị kasọkwa na nwere mere inquiry ka esi eme kedu nke ọzọ kedu ihe onye a ga-aga biko onye a ga-eme wee na ije n'obodo oyibo nwere jụrụ ese ihe ndị a niile ihe ama bụ na the money day kedu agent one of my brothers gbota one criminal agent na Lagos a na-akpọ Chukwu Ebuka m na-agba ya afa eji m evidence ihe gbata eji m foto ya eji m vidiyo a na-akpọ Chukwu Ebuka ọ gbota the agent. Ihe nchọrọ ịkọrọ gị na-abụ ife Chineke bi n'igwe and chi mmadụ na-edu onye nke ị na-ama adị enwe ike imere gị apart from jije gwọba ọgwụ.
ana m aje eji m akụkọ abịa jos idakwa m nye m obere taịm o agbagasịkwa na ahụ aji m akụkọ abịa nwere m na-aga so mgbe kpetara ejenti afọ na-ete ejenti ahụ wee bata na our family by call agwa ihe niile na South Korea ka a chọrọ ka mụ agaba ọ sị yes na na-eme akwụkwọ South Korea na-eme akwụkwọ South Korea mana ihe mere na-eme akwụkwọ South Korea ihe mere m datina na Nigeria passport anaghị aba South Korea Nigeria passport anaghị aba obodo siri ike ihe mere na ị ga-arụ paspọtụ ya wetara paspọtụ obodo ọzọ Chineke onye bi ebere ije ịzọgoro m chi m zọgoro m n'ụwa na ị ga-eweta paspọtụ obodo ọzọ mmeji wee jedete n'ebe ọ ya aka mma onwe m onye nwe nete m nwere onwe nke mma asị ya paspọtụ gị ga-ewetakwa na wee ego ole ya sị na 280,000 ka eji weta dị paspọtụ onye m ego dị asị ya gaa n'ihu ọ sị na ya akwụta ego akwụta sọm nye anọ about 1 week and the guy tụọ paspọtụ na WhatsApp ọ bụrụ paspọtụ ndị Senegal ọ bụ paspọtụ ndị Senegal ka onye atụrụ m akwụọ ya ụgwọ paspọtụ 280,000 complete ọfọzọ visa nna onwe nke mma mgbe afọ ogbu ndị nwe asọkwa tụkọtara m atụkwasịkwa na ịmanụ onwe onye nwere nwe onye tụrese the guy wee gburu nke visa na visa na 1 million naira then ihe a na-eme na 2016 na 1 million naira visa before ọ ya nwa na onwe ekwu eziokwu nke ya asị aga n'ihu ebe a ka anyị nọkọtara nwanne eje ọkọm embasi onwekwa embasi akpọ wee je ma ọ baka nnọkọrọ na-arụ ihe niile na Lagos nna m ebe a ka m nọzi mgbasi about after 1 month and or 2 months asị na visa apụtago na nkwado asị oke send ya visa na WhatsApp ọ send ya visa ọ bụrụ na visa nọzi na Senegal passport ọ bụzi Guinea Bissau afa mbụrụ gịnị Gabito something I look for them the son them then Alberto Gabito or what na zao na I wejebe Lagos nkwado South Korea ewe ruo Lagos na bịa ndị wetara passport nwanne ọ na-edile ekwere weta ka akwụkwọ dị ụgwọ ya nwanne nwoke ya kwụzuo ụgwọ dị passport dị visa o wee bịa na Ladikpọ maka nwanne nwoke nke kpọtara ya na Ladikpọ ka o si wetara ya bụ ife eji gbuo ewa ya o wee bịa na Ladikpọ anyị wee jee Ladikpọ o weta dị paspọt bụ weta dị paspọt dị visa dị n'ime mana eme short o gara flight ọzọ by tomorrow 2 days time take care of ọ bụrụ dị na one of their member onye yahoo bịa na Belgium ebe a ka anyị nọ esichara isa edisia anyị nta akwa Lagos odekwa m na họteelụ akpa isi ofu họteelụ a mgbe ndị họteelụ sị ha onye ahụ na-ama ebe ya na ha sị m mba na nke bụ so the second day I take off I jedekwa Benin Republic ebe a ka ọ nọ nakọrọ m na fonu m suit m ji n'ahụ fonu m ka a na-edekwa ya asị fonu m adị suit m chinyere ya fonu ka ọ na-arasị na fonu nke ya arọngo dan ka nye fonu nke mụ a ya were mekọ ebe a ka fonu m anọ ya nna onye na-eje obodo oyibo hapụrụ ya fonu tinyarụziere ya Lagos ya nye nwanne m nwoke bụ otu suit a and the phone because not nchenji suit m ji ata akwa ọzọ so mgbe anyị na-ekezi that airport wekwa ya sị ya kedu letter of invitation m m ji eje obodo oyibo because na mụ amagoro nke ala na nje nwee bịaba outside country wete isi nọ conference visa ka ị na-emere m isi bụ before no business one ị nakọta conference visa now companies are supposed to come with the invitation where is my invitation letter or see the invitation letter dị n'ime the visa everything nọ n'ime the visa ike akwụ ọtọ ọgwụ m si efukwa na mbiko so nsi efukwa na mbiko nke ka m mezi akọnye nke a so oke nsogbu adịrọ so mgbe anyị na-abata the airport ndị otu ha akụwa ya anya ha na-ajụ ya sị o nwere ndị help na onwe ndị na-arụ ọjọọ nọ n'iro ọsọfa nsogbu adịrọ onwe ya na-eme na ihe m ji jide uge niile o nwere ndị sọta ama m na o mesigo ihe ndị arrangement niile ndị ahụ because ọ bụrụ na Lagos that visa ha ga-ekwe ka m take you off from Nigeria so ya ka o jide Benin so Benin obi akwụ ọfụ ụgwọ so mgbe o ruru mgbe anyị bataziri ya echekibe onye sị m dat na ya na-abata n'ime airport even ya ga-anọ n'ihu plane ba plane ofere gị bye ị mara anụmanụ a ekweghị abata n'ime airport
ekwe ga maka n'ime port ọ gba onye sị m na ya na-anọ n'ime port dị ba that running way this plane flight ya ga na ebe a emechie dọ fezile gị baba wee pụọ sorry nwanne ekwe onye abata n'ime port chacha ọsọ mụa wee banye na-echeke ya erizeta ọnụ nke mụa the guy na-echeke ya wee jụọ m sị m kedu letter of invitation mụa say a letter. I said yes. Without that letter, that invitation, the Maya airport to come here. Ndigbo, nada my passport. Ndigbo, why is my invitation now? Invitation now, here na Jume. So my invitation. Why go you go? The guy wrote the visa. What the guy na phone? I wait here an invitation now. Na back hage work job on invitation. Invitation now. No na happen to be. I think given maybe one cyber this thing. He print ya na ha send there I swear ba offer some minutes ka print take off if can see aware na kotonya I mere mebe the more some guys say manya tamra go na wayo na egu I buy video we dey print ya bi one onye na conference mbaka na I na say manya na invitation and I say go more for the last go and then manya invitation and then manya na PTA money na o ta kan see we chikoro yiri na we megene about one pay Fego man. I fego. The invitation. When they conference. One invitation is a expire. The invitation is one expire. On the conference. Amaram. Where you South Korea. Manu will here orientation now. Upon a moon with orientation. I can't mean not from South Korea. Because China can be with that fake all these things. We look South Korea. Yen Karim Zebo, Obo Mania, I want a moment, Karim may destroy that passport, destroy every information which William and toilet, flight, flush, then lose you and the Kenya Macam, whatever I'm in the American one. So I go to the Ethiopia transit. I talk about the thing. Pass ya. I work on Hong Kong. I talk about the same. Pass ya. Welcome back. This is the first part of this story. This story will part 4. Or the very lengthy. This is part 1. Now, but may post part 2. Even though they even is in South Korea. So, you watch this part 1 now. Like, comment, come on, know when I watch if I know. Now, but come back here for part 2. Can you notice the full gist even South Korea and Igbo Land? Now, part 3, part 4. Can you say Ndi Igbo? So, when is connected to this story now? Actually, you give the full details. What if I video from scratch? Like comment to story and also and the big Jenna comment section on a page in creator for backup page to this particular one. Backup page in case I lose this one. Hana report to this one. Or in the comment section, Jeba follow that backup page. Now come back here for part 2. Kill if men as South Korea. Thank you. Omonem no more educama carunu and the nature part 2 1 video no. Biko Kabaro. Inya kwa kanene part 2 ya maka part 2 ya upload wele biko kise na video anwa ilekwa na ya kana agbasanya bụ ozi ị na-etile anya kana share button ya isolu kwa ị na-enweta notification mgbe na active video of when ask gị biko Kabaro na-agbikwa share button gị ka ị na-enweta share alisi ka onye ọzọ solukwa gị wee na-afụ ihe na-afụ na channel ekene m onye ọbụla niile na asị na adịrị Igbo niile mma ngwanụ ka nwee no mgbe ọzọ.